Wonder when I get my taking a come on, you point and scream enough for a banner rice. Only I says, oh, can you be telling Henka? Wiki, we were known never like rice about every father Ejike Mbaka. So you call well, Megan, come and them mother palliative. Well, when Easter Nabia. Easter being around the corner. My name will get behind one nowhere and I will tell me that now. Ije na comment section akita. Ije na comment section that is in the mother say election illegal Mbaka mutano Ejike rice. Are you people so una maradi he no one ka ono puta? Onu na amari he, una maro no Easter ka na kwade ba he no ha. So na mother say can do tieli yenni tinni na aro kele hanni and also give them a fatherly blessing. Una wela anyo kunisia. Akwefu ndo otu Mathias anu, akwefu ndo otu Mathias. This bandit Mathias na azo na ani igba isi na azo followers. Osunu yonwete hun na acho na ani igba ayi. Ishi eju onye ọbụla oyi. Ama m unu nwee ike feel that na onye ọbụla ebila akpara isi no election ka eji azọ. Mana unu nwa amorozi na unu adigo used to one cup of rice. So unu fuzi ebe ebu one bag. Or do you know ka ndị politicians abịana? Because na onwe hebe na mmadụ adigo used to one cup of rice, one cup of beans. Ọwụkwa full cup, ọwụkwa na amali ya ka oju eju. Ịmaga amaniti ewela aka tichashi enu ya or had the same level with the cup. Ama beans. Buchashi enu na polythene bag leather black ka na amayala haya. And ọbụrụ every Sunday. We couple one Sunday in 1 month. One Sunday in 1 month. So half of the other ndo no nazo na nukunum. Check am bien so. Ndo no nazo na nunum. Aselum hana kunde mutendo to Mathias na heketera isa no one in a week. Obona kana na eke haya every Sunday. Okakwedi need. Ali so muziki ekanyegi one cup rice today. Make you see amboso ka digide ona otaka Wednesday isi beans. You know digide ona otaka be Friday isi gare yenyege. So that ki we nwe we bia kwa om Sunday we be tie ndị mbụ na ndị egede. Na aghọta. So now Reverend Father Ejike Mbaka bịa jide ọhaneze ụwa niile na-akpọ ya papa ụwa wee load were rice akwa onye bi obulu ofu akpa onye bi obulu ibikwa na nke onye ọzọ ibi obulu ofu akpa alisi ndị mmadụ na wute obi aṅụrị na ha na wute obi aṅụrị bụ ihe eji mewe video no. I'm doing this video in order to counter their narrative habuaga na this video na this picture sin n'afọ. I have to counter their narrative. Reverend Father Ejike Mbaka oburu ta ko bido mewelo ụmụ ihe. Oburu ta ka ibido mewelo ụmụ ndị adoration na-eli nne too much. That is one of the problem na ha na-enwe. Ha na-eli nne kwa ada, ha na-eli gbanyo. Yotago nni na ado stadium. So for ndị otu Mathias na-aba mbasị ọtaka ife rice na ndị politicians na-abịakwa eke nke ha na-enwe ike ọbụrụ na Mbaka election elugo ofu politicians ya ka oke rice o wee bido ike rice unu na-atụ asị because na unu feel no AI dị ha na ọ bụrụ AI onye ma ọfụma sito ya na omele ọfụma. Reverend Father Ejike Mbaka mele ọfụma agbaba Easter si gbalo ya n'isi onye afọ tasị fukwu ya eche wana nano I don't know why unu kwuzo na asị na okelie unu ị gaghị nara ekwe atọ n'ụlọ ka asị Titan offering ka ị na-atụ na nke Mathias asị enyemaka. At the end of the day Mathias ama nje enyere unu aka afọ nube nke ugbute one full bag rice ka elu unu onwebe ịnọkata Mathias pụta one day. I don't know why unu can isolo that useless movement of afọ. Mathias have never brought one full bag. Siko okebelu ndị otu ya. Ihe na-eme ọpụ oje mata half bag. Ọ na-adịlu half bag. Na nylon black. Imo ga eje mwa by measurement. Onwe ndị mmadụ na-akpọ measurement penta. Amata like 3 penta. Edosa na nylon black. Achọzia nylon black. Edosazia onye bịa amaghị ofu cup, half cup. Onye bịa amaghị ya.
So you na-achịkwa m na ego niile ahụ unu na-atụta every Sunday for 1 month cannot be enough to buy you people 1 bag of rice ka eke unu ya ọfụma at least ogodo 3 cups. Sili mmadụ ije na comment section ebe somebody like Reverend Dr. Mathias Ezeaku Mbaka ịmakwa na ọ bụrụkwa ọ bụ oke this truck oke 20 truck of rice o nwere ihe ọ dị aka rice Mbaka kee ya 20 trucks o nwere ihe ọ dị ka ma why? Because the money will not come out from his pocket. There are people whom God have blessed through him who are ready to enwe makia, who are ready to get to take it to any level makia, who are ready from Bobo no say igwe bi ike ejue, who are ready to say okay papa wa si no rice kicholi next week. Yes, aya atobata 20 truck of rice. Obokwa nke ndị politicians ya wa haje bute 1 bag eke ya ntutu ewele 1 bag gbata extra 1 bag after ze bia fa hatin ya no nke a 1 bag zuru ezu ofu mkpụrụ apụ ọkwa na ya because na kana ike onye nwere time ije na-agbagasi akpa rice ebe nwere so many things to do onye nwere ụdị time a because una adigo used to, like I repeat earlier, una adigo used to afofo. Una adigo used to if you na television, una adigo used to if for that kind of thing. So onwezi onye melia asemba on the politicians. No, ya bro politicians. This is rice oya bo ineli. Ode rice nwa anyi choose njiwe nye testimony. Ineli onara ya na agwu n'oge. You know what I mean? Oboro no mangu. Mana this are the type of rice oya bo ilili ndo. Because onye nye gi anobi oma, onye ro gi ano so kili rice, onye nye gi asoki ili tendo. Yotago enwere ha abịa enye mmadụ ọ bụrụ na inyere ya mmadụ ka ọ bụkwa na inyere mmadụ ya mana nke abịa enye gị ya ejiri ibulu ndụ bulu ụkpandụ na anabeghị alisi ihe eji si ya ma nkọ gị tomato ihe eji sie nke ọzọ ihe eji sie alisi nebo gị fugodo na igwe akpara isa anata na dis Tinubu economy ọ ya sị na kansụl kene gị jebe ebe a Chukwu nna na-emeli ya mana the message is crystal clear. Don't come to church because no one hate you ikete. Do not come to church in church ikete. Bia church ki ife Chukwu nna n'ime mmụọ mana eziokwu. Tango. Ndị otu Mathias wepụ na ekwulu n'anya okwu. Una join chago Mbaka, una join chago ndị adoration n'ụwa ọgụ ọgụ na anụ enwe ezisi kita Mbaka ke rice unu tụgharịa face Mbaka. No politician come. I made abokoje bulu n'ọgụ. All you foolish Mathias followers who has bewitched you. I'm telling you, all foolish Mathias followers who has bewitched you. I am Chuck and John in this video. So because here the video no kabaru share because type of congratulation adoration ministry. Yotago and also pray for Reverend Father Ejike Mbaka in the comment section. Because no you be gondo as long as ni na-ewepụ inara analụ ndị ogbenye na-ewepụ ndị ogbenye anya mmiri n'anya and you think that God will abandon those kind of people. Mathias is no charity. Ngwana mena charity nwana ka ifu no. So go na dedicate moto. So go na dedicate uno. So go na eme ofama. So go nwere uno ọgwụ. I have never seen you dedicate a moto to your follower nothing. I've never seen you go to house opening your followers nothing. In a place a preacher they lead in mmadụ so gonna prosper. Do you know that na ndị otu go nwere ha ji mmya so si timkpu na social media because you don't know AI or AI ka ọ dịkwanụ